Ndị Igbo ya gazie gee ntị ọfụma maka akụkọ iri ahụ gbara n'elu n'ụbọchị nke taa. Nke iri ịbịa anya nzu aha mara ọfụma onye nke a na-akpọ Chimarin Ofiafọlagụ. O kwuru sị na nwoke ọbụla mụkọtara ụmụ were mụpụta nwa nwaanyị na o kwesịrị ije tụọ mma ebe ọbụla bụ ebe nke masịrị ya. O ji onwe ya wee maa atụ kwuo sị na uru dị na nwa nwaanyị karịrị uru dị na nwa nwoke. O mere ka anyị mata na o nwere mgbe nna ya na-aya ahụ na ụmụ nwanne ya abụọ kwụsịkwara ọrụ nke ha na-arụ wee jee n'ụlọ ọgwụ na-elekọta nna ha, mana ụmụaka nwoke enweghị ike ịkpa ụdị agwa. Nke itoolu n'ime ụlọ akwụkwọ mahadum University of Nigeria Nsụka nke a na-akpọ UNN n'aha ịchafụ ka onye nkụzi nọ na-akụziri ụmụ akwụkwọ mgbe a na-eme nke a ka otu nwa ikorobịa bilitere bụ onye nke dachara n'ụsọ ọnya bụ ụlọ akwụkwọ ebe a na-eme nkụzi a wee were anwụrụ ike nke o kechiri ekechi nke ụfọdụ maara dịka Igbo were gaa na-enye onye nkụzi ka ọ nara ya were ṅụrụtụ n'anya bụ ebe a na-akụzi nkụzi. Nke asatọ gọọmenti Anambra steeti esi n'aka Ministry of Youth Empowerment and Creative Economy were zigara ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa ozi ndị nke Anambra steeti. Ọ haziri otu mkpụrụ ụbọchị maka iji wee mepee ụmụ ikoro na ụmụ agbọghọbịa anya n'ihe gbasara aṅụmụ ọgwụ ike ha na-agba mkpụrụ mmiri. O kwuru si biko ka ha sere aka na nyapa ọgwụ na onweghị uru dị n'isi azụ. Nke asaa Daddy Freeze agago n'ọha nta akụkọ were kpọọ nwoke ahụ chọburu ịnụ nwatakịrị nwaanyị na-eme ejije a na-akpọ Tonto Dike bụ onye nke a na-akpọ Kpokpogiri. Ọ gara n'ihu gwa ya sị na akụ ọbụla eji mee enyi bụkwa akụ na-ana n'enyi, ka ọ kwụsị iburu aha nwatakịrị nwa agbọghọbịa bụ Tonto Dike aga n'ọha nta akụkọ aga na-ekwutọ ya. O mekwere ka ọ mata na ọ bụrụ na ị ma na ị gaghị edinwu na ị kaghị ezu enye ụgbọala na ọ kara ịwa achịcha ka ị ga-azụnye ya. Ọ gara n'ihu mee ka anya bụ nwa ikorobịa mara na ọ na-achụsara Tonto Dike ndị ahịa dịka o bu aha ya agagharị n'ọha nta akụkọ. Nke isii onye isi Actors Guild of Nigeria bụ nke a na-akpọ AGN n'aha ịchafụ bụ Mr. Emeka Rollas ekwugo na oge elugo mgbe a ga-ebido na-enwe ntaramahụhụ a ga-enye ndị na-ewere aha ndị ama ama maọbụ ndị na-eme ejije tụmadị ndị nke ụmụ nwaanyị ha aga n'ọha nta akụkọ aga na-ekwutọ ha tụmadị n'ihe gbasara mmekọrịta nwoke na nwaanyị maọbụ ememe enyi maọbụkwazi alụmdi na nwunye. Ọ gara n'ihu kwuo na agwa dị otu adịghị mma na ọ bụrụ na onye ọbụla na-eme ejije mee ihe adịghị mma si were aha ya gaa n'ọha nta akụkọ kwuo ihe dị ha mma, mana ọ bụrụ ihe gbasara alụmdi na nwunye maọbụ mmekọrịta nwoke na nwaanyị si ejizi na aha ndị dị otu a aga n'ọha nta akụkọ na ọ bụ ihe jọgburu udene ma sigbuo nkakwụ. Ọ gara n'ihu mee ka anyị mata na a ga-eji onye ahụ chọburu ịnụ Tonto Dike Kpokpogiri nke ji aha ya aga n'ọha nta akụkọ ekwutọ ya. Ọ sị na ọ bụ nwoke a ka a ga-eji wee maa atụ wee gosipụta ihe ọkụ ji ntị oke eme. Nke ise Honorable Okpeyemi David Folagan agago n'ọha nta akụkọ were mee ka ọha na eze mata na mgbe mbụ na ọ nọ na-agagharị n'ọzara nke mmehie kama na ọ bụ kamgbe ahụ ọ chọtara Nkechi Blessing ka Chineke jiri bunite ndụ ya enu. Nke anọ ị bụrụ nwa agbọghọbịa anụbeghị di ga-echasie ntị gị ike ugbu a maka ọkwa dịka emesịrị ịnyanya Senior Special Assistant na steeti nke Cross River. Ya bụ ọmarịcha nwa ikorobịa gara n'ihu kwuo sio na ọ bụ nwaanyị ọ na-anụ anụ ka ọ na-achọ na ọ bụghị enyi nwaanyị ka anya chọrọ. Ọ bụ nke a ka m ji kwuo sị ị bụrụ nwa agbọghọbịa anụbeghị di ị mara ka isi kụchaa ngwa ahịa gị ma bugharịkwazie ọnọdụ gị. Nke atọ dịka onye ahụ na-eme ihe ejije ama ama Mommy Patience Ọzọkwọ bụ onye nke ejiri Mama G wee mara. Ọ gago n'ọha nta akụkọ ya wee kene ọha na eze bụ ndị bịara sonyere ya dịka o mere ezi ncheta ọmụmụ ya n'abalị gara aga. Ọ gakwaziri n'ihu n'ọha nta akụkọ ya wee tinye onyonyo foto ndị a maka ndị enweghị ike ịbịa ka unu nwee ike nene ihe ndị nke emere ma sorokwazie ya ekene Chukwu. Nke abụọ otu onye uwe ojii abụrụgo onye agbagbunyụrụ anya na Sangotedo nke dị n'Aja na mba Lagos steeti. Nke a mere ebe a na-amị aja ebe nke ya bụ onye uwe ojii n'ọrụ ịhụ ndị na-abịa amị aja na-enwetaghị ezi nkwado n'aka steeti gọọmenti. Nke mbụ n'akụkọ ndị gbara n'elu ndị isi n'otu ndọrọndọrọ ọchịchị All Progressive Congress bụ nke a na-akpọ APC n'aha ịchafụ ekwugo sị na ọ bụrụ na Goodluck Jonathan chegharịa ma chigharịa azụ bịa debara ha aha n'otu ndọrọndọrọ ọchịchị ha nke bụ APC na ha ga-enyekwa ya ikike ka o nwee ike zọọ ọkwa onye isi ala ọzọ. Igbo ndị ọma na-ege m ntị n'onu ọ kabụrịsị n'ụlọ mgbasa ozi isi mbido telivishọn ka anyị nọ ebe a ka anyị chịkọtara akụkọ iri nke gbara n'elu n'ụbọchị nke taa ma chetakwa na ọ kabụrịsị iche oku ka ị na-anụ ya. Daalụkwanụ.